iji hụ na asụsụ Igbo tọrọ atọ ma bụrụ nke omenala ya ga-adị ọkpụtọrọkpụ. Site n'ime ka ndị na-eto eto sonye n'ihe a na-eme, Nzukọ Ndị Igbo Radio Program Limited achịkọbala n'afọ a agba nke mbụ na mbụ ya ajụọ aza akpọrọ Chief Fidelis Osita Nweke Igbo Quiz Competition maka ndị ogo sekọndịrị nọ n'okpuru ọchịchị Awka North, bụ nke emere n'ụlọ ọrụ ABS Radio ma bụrụ agba nke ọnụọla ya, ebe ndị nwetara mmeri na ya bụ asọmpi ji ego karịrị nde naira 2 wee laa. Akụkọ a dabere gị n'uju, gere ya. Ajụ aza ahụ n'asụsụ Igbo nke were izuụka 8 emere na ụlọ ọrụ mgbasa ozi ABS kwa ụbọchị Tuzdee ọbụla, bụ nke ụlọ akwụkwọ sekọndịrị 10 dị n'okpuru ọchịchị Awka North sonyere n'ime ya, ebe ụlọ akwụkwọ 4 bụzi ndị mere ya wee ruo n'isi njedebe. CSS Mgbakwu bụ ndị nwetara mmeri ntụrụ ugo ma bụrụ ndị e nyere ego dị 1 nde naira maka ịbụ ndị nke mbụ, ebe ndị gbara ndị nke abụọ CSS Amansi bụ ndị e nyekwara ego dị 100,000 naira 7, ebe ndị CSS Achala bụ ndị ritakwara 100,000 naira 5 maka ịgba ndị nke atọ, ebe onye nyere nkwado ahụ bụ onye isi oche Rivcon Energy and Construction Company Limited, Chief Fidelis Osita Nweke Ide Ugbene bụ onye kwadoro ya. Dịka ọ na-ekwu okwu, a na-ekele Chief Fidelis Nweke, a na-asị ka Chineke gozie ya n'aha Jizọs. A na-agwakwazi ụmụ akwụkwọ ibe m ka ha dị uchu n'akwụkwọ. Ana m ayọkwa ndị nne na nna ka ha na-akụziri ụmụ ha ka esi asụ Igbo. Obi dị m sọ aṅụrị. Gbasara ihe kpalitere mmụọ ya ịkwado ya bụ ọnọdụ, Chief Nweke sịrị na ọ hụrụ mkpa ọ dị ịtụte, ịkwalite ma hụ na asụsụ Igbo anwụghị, ọ kacha n'ime ime obodo. Ịsụ asụsụ Igbo na-agbazi onye ụpa n'asụsụ niile nọ na Naịjirịa. Ya mere onye anyị ji kwalite mmemme a sị mba ka anyị kụzigodoro ụmụ anyị otu a ha si na-eto ugbu a ha ka dị obere na asụsụ Igbo asọka, ka asụsụ Igbo ka a ghara ịdị na-ele asụsụ ndị nna nna anyị ha hafere anyị n'aka n'ala azụ. Onye chịkọbara anya bụ ihe ma bụrụkwa onye isi oche Nzukọ Ndị Igbo Radio Program Limited, Maazị Chukwudi Ejimofọ, n'akwụkwọ ozi ọ gụpụtara sịrị na otu ahụ bụ nke nwere ịdị uchu ịkwado asụsụ Igbo na omenala ya, ilu na akụkọ ndị ọzọ, ma bụkwa nke dị uchu ịhụ na emere mgbasa ozi n'asụsụ Igbo tinyere ihe ndị ọzọ iji wee buso agha ya bụ amụma ahụ nke otu UNESCO mara na afọ 2006 na asụsụ Igbo ga-anyụ ka ọkụ mgbe na-eteghị aka. Ejimofọ garazi n'ihu wee rịọ ndị gọọmenti, ndị otu dị iche iche, obodo dị iche iche na ndị o metụtara ka ha nye nkwado ịhụ na ya bụ mbọ a na-agba ịkwalite asụsụ a na-aga n'iru, ma sitekwa n'ịdọnyere ya ukwu n'ihe ndị ọ na-eme iji wee kụchapụ ya bụ amụma ndị UNESCO. Anyị na-anụ ọgụ gbasara mkpochapụ asụsụ na omenala Igbo. Anyị pụtasị mba maka na Afrịka ndị mba ụwa kọwasị na asụsụ Igbo ga-apụ n'oge na-adịrị anya. Anyị sị mba ka anyị ga-eso were ka anyị fụ na ọpụrụ Chineke mere anyị ebere, anyị fụ onye ọ na-anụ ọkụ n'obi bụ Chief Fidelis Osita Nweke Ide Ugbene. Mụnwa na-asị ya na nkwa Chineke kwere ndị Awka North, ọ bụ na onye amara ife o mere ama ife o mere, maka na onye a na-akọrọ akọrọ ga na-egete egete. So wee na-asị nke a bụ agba nke mbụ, nke ọzọ bụkwa anyị na-akwadokwa ka ọ na-aga n'iru. Ndị bịara nọnyere ihe mmemme ahụ toziri ndị chịkọbara ya bụ emume nakwa nkwado ya, wee rịọ ha ka ha gaa n'iru ịhụ na nke a anyụghị ka ọkụ, ebe ha kwere nkwa inye nkwado ha ịhụ na ọ na-aga n'ihu, ganye na asụsụ Igbo abụrụ ozuru mba ọnụ nke agaghị anwụ anwụ. Site n'Awka, Ngozi Okeke Arụ, akụkọ ụwa NTA.